na-anabata unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa. Taa bụ Tọzdee abalị 3 n'ọnwa Ọktoba afọ 2024 ma bụrụ ahịa afọ n'ala Igbo. Onye ji akọ nke taa bụ m Ogechi Nwachukwu ụzọ, ma ugbu a ka anyị zọpụ ụkwụ n'akụkọ ndị anyị jiri bịa. Onye otu ụlọ omeiwu nke aha ya bụ Christian Nkwonta esila n'otu pati PDP wee banye na nke otu pati APC. Maazị Nkwonta bụ onye na-anọchite anya Ụkwa East nakwa Ụkwa West nke steeti Abịa n'ogo ọchịchị etiti kwupụtara ọpụpụ ya n'akwụkwọ ozi nke o degara onye isi ụlọ omeiwu nnọchite anya bụ Abbas Tajuden. N'ịgụpụta akwụkwọ ozi ahụ gbasara ọpụpụ ya n'ihu ọgbakọ ahụ, onye isi ụlọ omeiwu nnọchite anya kwuru na onye omeiwu a kwuru na ọgbaghara dị n'ime otu pati a bụ nke merenụ ka ya wee nwee mkpebi a bụ isi n'otu pati ahụ were pụọ. Otu ọ dị, ndị ndu otu pati PDP n'ụlọ omeiwu nnọchite anya gbalịsiri ike ha ịhụ na a ga-akwụsị ọpụpụ ahụ, mana nke ahụ bụ nke ha na-akwụsịlighị ya ịpụ. Onye na-esote onye ndu otu kacha nta n'ụlọ omeiwu a bụ Aliyu Madaki duru ndị otu ya ikwupụta mkpesa ha dịka ha rụtụrụ aka agba iwu nke ala anyị nke na-echekwa nke ahụ ma kpọọ oku ka oche Nkwonta bụrụ nke a ga-akpọpụta dịka nke ghe oghe. Ọnụ na-ekwuru ụlọ omeiwu a otu ọ dị gwara Madaki na ya ma maka ọgbaghara nke dị n'ime otu pati PDP, n'ihi ya ọ kpọpụtara ngafe ahụ nke Honorable Nkwonta mere dịka nke a kwadoro ọfụma. Otu ọ dị, otu ndọrọndọrọ ọchịchị nke PDP akpọkuola ụlọọrụ INEC ka ọ kpọpụta oche nnọchiteanya Ụkwa East nakwa Ụkwa West n'ogo ọchịchị etiti dịka nke ghe oghe n'ihi ngafe onye nnọchiteanya ha bụ Honorable Chris Nkwonta n'otu pati APC site n'otu pati ha. Na nkwupụta sitere n'aka Jude Ndukwe, onye ndụmọdụ nyere otu kọmitii nlekọta otu pati PDP, otu ndọrọndọrọ ọchịchị ahụ gbara ụlọọrụ INEC ume bụ ụlọọrụ na-ahụ maka ntụliaka elu ka o rube isi ka ụkpụrụ iwu ala anyị Naịjirịa siri dị site n'ịhazi ntụliaka elu ọhụrụ maka ịhọpụta onye ga-anọchi anya n'oche ahụ. Ha rụtụrụ aka na agba iwu nke 68 n'otu nkeji ya nakwa nke abụọ ya n'iwu afọ 1999 nke na-echekwa ala anyị ka esiri mezigharịa ya, bụ nke nyerenụ na onye omeiwu ọbụla nke hapụrụ otu pati ya na-enweghị ezi nkọwa gbasara nke ahụ ga-ahapụ oche ya, ebe ha kọwara na ha hakwa otu ahụ ma na-akọwa ka enwee ike mee ya otu kwesịrị ekwesị. Otu kansụl ije ozi otu pati LP nke Julius Abure bụ onye ndu ya ehiwela otu kọmitii nke onyeisi oche ya bụ osote onyeisi oche otu pati a na mpaghara South East bụ Honorable CK Igara maka ịhụ na a ga-ahazi otu dị mma maka ntụliaka elu nke ime ụlọ ịhọpụta onye ga-eji aha otu pati a were zọọkwa oche ọchịchị kansụl na steeti Abịa. Akwụkwọ nhọpụta bụ nke rutere Enyimba TV aka nwekwara mmadụ 6 ọzọ n'ime otu pati ahụ bụ nke sitere n'ime otu kansụl ije ozi nke otu pati a na ngalaba steeti Abịa were họpụta. Onye bịanyere aka n'akwụkwọ ozi a bụ onye isi oche otu pati a n'ogo ọchịchị etiti nakwa onye odeakwụkwọ ya bụ Barrister Julius Abure na Alhaji Umaru Faruk Ibrahim, bụ nke dabara adaba n'iwu nke na-echekwa otu pati LP siri dị ka esiri mezigharịa ya. Otu kọmitii nwere ọrụ dịrị ha ime ka kọmishọn mara maka ntụliaka elu nke ime ụlọ ha ga-eme, mgbasa ozi nakwa ime ọkwa nakwa ire akwụkwọ fọọmụ maka ndị nwere mmasị ịzọkwa nwee ike bịa gbara fọọmụ ndị ahụ. Mana otu ọ dị, otu pati LP ngalaba nke steeti Abịa nke onye ndu ya bụ Emmanuel Nweze Oti akagbuola nhọpụta otu kọmitii ndị ahọpụtara site n'aka otu kọmitii ije ozi n'ime otu pati a nke Abure hụrụ maka ya dịka ha na-akwado maka ntụliaka elu ọchịchị kansụl. N'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu n'Ụmụahịa, onye odeakwụkwọ nke otu pati a na steeti Abịa bụ Reverend
Andrew Ohiagba gbara ndị otu ya ume ka ha leghara anya n'ọkwa ahụ amapụtara ma kọwaa n'otu kọmitii ije ozi nke steeti Abịa na-akpọtụrụ gị otu kọmitii nke ije ozi nke steeti Abịa tupu aga n'iru hiwe otu kọmitii ahụ. Ọ dọrọ aka na ntị nyere ọhaneze inwe mmekọrịta ọbụla na-abụghị nke ha kwadoro site n'aka onye ndu ha nke bụ Sir Emmanuel Nweze Oti. N'okwu nke ya, onye odeakwụkwọ nke otu pati ahụ nke steeti Abịa bụ Comrade Njoku Jerry Ajike kwupụtara na ebidola ire akwụkwọ fọm ma gbaa ndị nwere mmasị ịzọ ọkwa ka ha gaa na sekretariat ha ma leghara anya mmapụta ọkwa ọzọ ọbụla nke na-esighị ha n'aka. Dị ka mmiri ozuzo na ide mmiri ka na-enye nsogbu na mpaghara ala anyị Naịjirịa, ọchịchị etiti ụnyaahụ doro n'iyi ọrụ otu njikọ ọnụ ndị kọmitii ga-eleba anya ma nyochaa ọfụma gbasara oke ide mmiri nakwa mmiri nke na-enye nsogbu. Onyeisiala Bola Tinubu kwadoro idu n'iyi ọrụ ha na mgbalịsi ike ịhụ na a ga-enyocha ọnọdụ nchịkọta mmiri ndị ahụ ewere nakwa uru ha bara nchekwa nakwa mmetụta ha n'obodo. N'oge ọgbakọ nke n'iyi ọrụ, onye minista na-ahụ maka ihe gbasara mmiri nakwa ogbe ịdị ọcha bụ Injinia Joseph Yusef kwusiri ike n'otu kọmitii a bụ nke hiwara ịhụ na gọọmenti ga-ebelata oke ihe iyi ndụ egwu na-akpa aka ọjọọ n'ebe ndị mmadụ nọ gburugburu nakwa akụnụba nke ala anyị. Dịka Yusef siri kwuo, otu kọmitii ka e nyere ọrụ ịhụ na ha ga-emezi nleba anya n'ebe nchịkọta mmiri dam ndị ahụ nọ, na-atụkwa aro itinye aka n'ihe ịma aka n'ihu chebere ndị obodo na ihe mgbochi a ga-emeli maka ọnọdụ ihe ize ndụ. Ụlọ omeiwu nnọchiteanya agwala onyeisiala Bola Tinubu ka onye ọnụ na-ekwuchitere ụlọ omeiwu abụ Abbas Tajudeen ihe nrita dịka o nyere onyeisi ụlọ omeiwu Senate nke bụ Godswill Akpabio. Ụlọ omeiwu nnọchiteanya jụrụ ịnabata nkọwa nke a na-akọwa ha dịka ụlọ omeiwu nke kanta ma na-akọwa na Akpabio na Tajudeen ha otu. Ehiwekwara otu kọmitii ọtawa ike nke onye isi oche ya bụ onye ndu nke ụlọ omeiwu abụ Julius Ihuvere ka enwee ike leba anya n'okwu ahụ ma nye nzaghachi n'ime ụbọchị 3. Mkpebi a na-abịa site n'aro nke Philip Agbase APC na-anọchite anya steeti Benue tụpụtara gbasara mkpa ọ dị na a ga-eleba anya na nke ọma ebe o nwetara nkwado ndị otu ụlọ omeiwu dị ọnụọgụgụ 359. Ụlọọrụ na-ahụ maka ntụliaka elu n'ala anyị Naịjirịa nke bụ ụlọọrụ INEC ekwuola na ya ezipụbeghị ndebanye aha ndị ga-esonye n'ịtụ vootu nye ụlọọrụ na-ahụ maka ntụliaka elu na steeti Rivers nke bụ RUSEC. Onye kọmishọna na-ahụ maka ntụliaka elu na steeti ahụ bụ Johnson Sinikem kwuru nke a n'oge ọ na-agwa ndị ntaakụkọ okwu na Port Harcourt. Sinikem kwuru n'agbanyeghị na ụlọọrụ RUSEC ajụla ime ka amata na INEC enyefeela ha akwụkwọ n'aka, na-akọwa na nke ahụ abụghị ka a haziri nke ọma n'ebe o mekọtara ntụliaka elu nke a ga-eme na steeti ahụ, ma na-akọwa na ha anatabuola ya tupu ha anatazi ozi maka ụlọọrụ INEC gbasara iwu nke sitere n'aka ụlọikpe. Enyimba TV chịkọtara na onye isi oche ụlọọrụ RUSEC bụ Adafos Enebili n'abalị 26 nke ọnwa Septemba n'oge mgbape ndebanye aha na Ward 2 Unit 10 n'ụlọ ezumezu nke Rumọdara ọchịchị kansụl Obiakpọ nke steeti ahụ kpughere na ụlọọrụ RUSEC anatala akwụkwọ ndebanye aha site n'aka ụlọọrụ INEC tupu anụwazie okwu nke na-akọwa gbasara iwu nke ụlọikpe nyere. Gọvanọ steeti Rivers Siminalayi Fubara amaala ọkwa na ụbọchị Tọzdee nakwa Fraịde ga-abụ ụbọchị ezumike maka ntụliaka elu nke ga-adị na Satọde nke ọchịchị kansụl. N'ozi mgbasa ozi ya, onye gọvanọ kọwara na nke a ga-enye aka ka ndị niile bi na steeti Rivers nwee ike mee njem gaa obodo ha dị iche iche maka isonye na ya bụ ntụliaka elu. Onye gọvanọ kwukwara na ụlọọrụ na-ahụ maka ntụliaka elu na steeti Rivers enwetala akwụkwọ ndebanye
aha site n'aka ụlọọrụ INEC mana otu ọ dị o kwughị otu ụlọọrụ RUSEC siri nweta nke a dịka ụlọikpe gbochiri ụlọọrụ nke INEC iwepụta akwụkwọ ndebanye aha. Ka ọ dị ugbu a anyị ga-azọpụta okwu ọ bụrụ na anyị laghachite akụkọ nke bụ isi na ndị ọzọ ga-abịara unu naanị nọsike n'ebe ahụ. Nnọọ Igbo ndị ọma nwe mmadụ, ugbu a ka anyị gaa n'akụkọ nke bụ isi. Onye na-esote ọnụ na-ekwuru ụlọ omeiwu nnọchiteanya bụ Benjamin Okezie Kalụ ka ọ dị akatọọla ogbugbu otu di na nwunye aha ya bụ Jacob Udo nakwa nwunye ya bụ Comfort Udo ma kọwaa ya dịka nke jọgburu onwe ya. Di na nwunye a tupu ruo n'oge ọnwụ ha bi n'obodo isi ala nke ọchịchị kansụl Bende steeti Abịa mana ha bụ ndị itumba ụzọ n'otu ọchịchị kansụl Bende ahụ. Akọpụtara na ebupụrụ ha isi ma gbujisie ha ahụ site n'aka ndị ogbu mmadụ na-amaghị ndị ha bụ n'abalị Tuzdee. Osote ọnụ na-ekwuru ụlọ omeiwu a bụ onye ozi ya ka onye odeakwụkwọ mgbasa ozi ya nwa abụghị ọgụ Livenus binyere aka na ya kọwara na agwa dị otu a bụ nke jọgburu onwe ya ma megide ugwu ruru mmadụ. Kalụ bụ onye na-anọchite anya Bende n'ogo ọchịchị etiti kọwapụtara na enweghị mkpasu iwe ọbụla maọbụ ọnọdụ ọbụla nke nwere ike ịkwado mmadụ ịkpa agwa dị otu a nke iwepụ ndụ mmadụ ibe ya. Ọ kasiri ezinụlọ ndị a mmadụ nwụnahara obi ma kpọkuo gọọmenti steeti Abịa nakwa ndị ọrụ nchekwa ka ha mee ezi nnyocha tọrọ atọ ma nwụchie ndị kpara arụ a n'otu aka ahụ nyekwa ha ntaramahụhụ nke kwesịrị ha. Ugbu a ka anyị zọba ụkwụ na azụmahịa. Ndị na-azụ ahịa mmanụ ekwuola n'ebe ndobe usoro nke esi azụta mmanụ patrol ka agbachiri agbachi ma bụrụ nke na-enye nsogbu maka ha idebata aha ịzụrụ mmanụ. Ha kwuru na ndị ahịa mmanụ ka na-eche lita mmanụ 90 site n'aka ụlọọrụ nke steeti nwe. Ndị na-azụ ahịa mmanụ bụ ndị ha na onye ntaakụkọ anyị nwere mkparịta ụka kwuru na ụlọọrụ NNPCL na-agbakiri ala maka idozi okwu nke ahụ na ngwụcha izuụka. N'agbanyeghị na ụlọọrụ NNPCL akọwaghị ihe kpatara nụ nke ahụ mana ndị na-azụ ahịa mmanụ kwuru na ha nwere tiketi nke dị 2,000 a na-eche ka ụlọọrụ NNPCL kwado ya ka ha nwee ike bidokwa ịzụrụ mmanụ. N'ajụjụ ọnụ onye odeakwụkwọ otu jikọtara ndị na-azụ ahịa mmanụ kwụ na nke onwe ha bụ Chinedu Ụkadike kwuru na ha ka na-eche ka agbapee ebe ndebata ọchịchọ ịzụrụ mmanụ. Ugbu a ka anyị baa n'akụkọ egwuregwu. Otu egwu bọọlụ Enyimba FC bụ ndị jisiri ike nweta mmeri site n'iji otu ọkpụ goolu merie otu egwu bọọlụ Akwa United n'egwuregwu otu NPFL haziri bụ nke mere n'Aba. Austin Onyemaechi bụ onye gbapụrụ ọkpụ goolu ahụ na nkeji 12 site n'akụkụ Imo Oboro were bata wee merie ma mee ka Enyimba nọrọ n'ogo nke 4 na nke otu NPFL siri hazie ya n'usoro ma nwee akara 9 n'egwuregwu 4. Akwa United emeghị nke ọma n'oge egwuregwu nke ugbu a bụkwanụ nke ha na-agala n'ihu na-akụ afọ n'ala na-enweghị ike imeri ugboro 4 n'egwuregwu ndị nke ha sonyerela. N'ebe ọzọ Bendel Insurance nwetara mmeri nke mbụ ha megide otu egwu bọọlụ Shooting Stars site n'iji otu ọkpụ goolu na-asataghị nke ọbụla merie n'obodo Benin. Site na nke a Michael Eneruna onye kụnyere ọkpụ goolu ahụ ma mee ka otu egwu bọọlụ ya bụrụ ndị nwetara mmeri na nke ahụ. Ndị ọma m site n'akụkọ egwuregwu ahụ ka anyị ga-achịkọ ya ọnụ n'ebe o mekọtara akụkọ ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa. Dịka anyị na-ekele unu n'ụzọ pụrụ iche maka ị na ebe ahụ kirie ma gee ntị mana echefukwala na inwe ike na-esonyere anyị na ihe ọbụla anyị na-eme site n'igwe onyonyo TV anyị. Onye wetara na akọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma na-asị oji ngajeri ya cheta onye ji aka nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ya gaziere unu.